Igbo bụ Igbo, Igbo na-asọpịa m, Igbo mụrụ nze m ọzọ ịma na-ege m ntị nụ na-achọ m ka ị nene dis video gbasara akwa ọkụkọ. Ọ bụrụ na ị na-eneche video emekwana gị agakwana ebe ọbụla and echefukwana ka ị sọskraịbụ, kọmentị, share ma ọnụ notifikeshọn gị ka anyị nachite. Ama m na unu enechego ya bụ video, unu afụgonu akwa ọkụkọ na plead ya guilty wee sentence ya for 11 months imprisonment, mana obi adịchala m mma. Maka ihe mee nji si na obi adịchala m mma bụ na a lot of things megoro ekwesị ike ime gị n'ebe ya echicha ya wee bụ use mmadụ teach others a very big lesson, because o we go a lot of youth all lafuchegoro that 11 months pempe. Ama m that na okwu a na-ekwu some of you ga-abịa hate m or maybe kwuo okwu bịa kpaliwa m na comment section, but I'm just telling you the truth. Ime ihe na-eme na this country mere ihe ọjọọ ji na-repeat every day bụ because na ọ na-abụ onye mee ihe ọjọọ ahafịa. For example, ọ na-abụ onye gbuo mmadụ, ndị politicians si n'azụ ga dupu the person, that is go with another person the place before you know it, as again agbagbugo the person man agbagbugo ya. Ifu mmadụ na o gburu mmadụ, at the end of the day ya were ego wee kpopụta ya echi another person na-aga. Mmadụ a na-ebu ọgwụ imago powder, at the end of the day hapụ ya ahụ ọgawa because no ji ego. Mana ọ bụ like na a na-eme n'usoro. Ị ga China China, who will travel outside Nigeria, outside this African country, careful that na law, law na function very well. Even the president of the country, for that na he cannot commit. Omanzuwego at all. Ozuezwe wawajidia otilo. Mana this country boy mechi ojo emepito ya. And the ambassador ane akwa ọkụkọ biko ambassador for gain. Ambassador ndị youth, gị nke akwa ọkụkọ ma ọ na-ekuziri ndị youth. My own opinion, you are entitled to your own opinion, but I'm just saying my mind. Gị nke akwa ọkụkọ na-akuziri ndị youth. Because akwa ọkụkọ has nothing, absolutely nothing to teach the youth. Absolutely nothing. He has nothing to teach the youth. So see your ma ya but that no kita ahụ na-eme na ndị otu ya. Onweghị ihe ọzọ ọma oge akuzuru ndị youth, because my type of person cannot sit down akwa ọkụkọ na-agasi na nneje orientation n'ebe akwa. I cannot do that. Mangakwulu oye mma nka mali ihe ka ọ na-akuziri m ihe, ọ don possible na ka onye akwa ọkụkọ. Ndị businessmen nọ youth na-agba mbọ nọ na Onitsha no Onitsha market wee na agba mbọ agbashi mbọ ike ka akwa ọkụkọ ga-eje kuziwelu ka ndị gachagolu school, but it's just that unfortunate na ha were ọrụ ka ihe akwa ọkụkọ nke ụda na this country the way uche ya ambassador a na-enye onye nke zuo ori zuchicha ori pụta ihe ambassador for na ihe na-eme na ndị politicians anyị na-akpabio today na some of all these politicians na-emechi ọjọọ, all of them amecha. At the end of the day, no one mmadụ abụọ ambassador, mmadụ abụọ onye nke, mmadụ abụọ onye nke ọzọ. That is exactly what happened to akwa ọkụkọ, because amami ya na-ere ambassador ndị youth for I don't know why. But anyway, ihe mere emego. Ekpele na ekpekwenu bụ I pray that no repenting now, because oke ite abaghị ya n'ọbala onwe ya ọzọ emete ya. Then coming to Oyeze Jesus, biko na ume ya kwamkwam na ịma na Oyeze Jesus uyi ya mụrụ ejima amalụ ma ọ nọ ka ise ka 1 year ka ọ ga-anọ ka 2 years ọ nọ ya kwamkwam fụta nakwuru family nke ya. Then eyi nwoke nke afọ ukwu amale one ya wa ga-anọkwu nke ya, echefugodi mafia 1 mala one ya wa ga-anọkwu nke ya ka ọ hafe bụ sọsọ akwa ọkụkọ ka emegị nke ekpegoro ikpe. Ọgwụkwana m ka ọla m nọ n'Igbo ndị ọma njem ọnụ. Iwekwe ihe gwachi ikwu tiekwu ya na comment section, but I will not allow you to insult me. Maka ịbịa na comment mbịa kpalia m because na m kwuru ihe dị m n'obi egbe n'igwe wee gbagbuo gị. Ọgwụkwana m ka ọla m nọ n'Igbo ndị ọma njem ọnụ ka emesịa.